Onye Abịa ibe m kpọtụrụ m sị m, nwanne m, na ọ chọrọ ka anyị tụgharịa uche akwụkwọ nsọ. M sị ya udo dị. Ya ma aka na akpa wepụta Baịbụl, kọọ ihe ọ kọrọ ka ọ chaa, jụọ m ma nwere ajụjụ. Ma jụọ ya sị ya kekwe n'ihe okwu Chineke a o ji kwuru maka mụ awa onye Igbo. Ya sị m na o kwutaghị okwu m. Ma ala azụ kpọtụ ya nwanne m, ya aza. M sị ya kedu ka okwu Chineke ga-esi kwucha maka onye Rom, kwuo maka onye Filipin, onye Tesalonia, o kwughị maka mụ awa onye Igbo aka ala nka. Ya na-ele m, sị ya Baịbụl o ji na ndị Igbo olee nke tọnụ? Ya sị nnọọ ndị Igbo. M sị ya na eziokwu bụ ndụ ndụ dịkwa ya. Ma ewepụta ọjị, masị ya gee ntị, mana ọ ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ bụrụ na ndị Igbo zukọ ekwu eziokwu ama agba, na ọ bụrụ na ndị Igbo zukọ na-ekwu okwu otu esi agọ ọjị, otu esi ama nzu, otu esi ama edo, otu esi eji akwa eze ndị mmụọ iwe, ọ bụla ndị Igbo zukọla ekwu ụdị okwu a, n'okwu Chineke ka a na-ekwu. M sị ya na ọ bụrụ na ndị China zukọ na-ekwu okwu ihe a na-eme n'ala China, iwu ji China, iwu ala China, ọdịnala China, n'okwu chi kere ndị China ka ndị China ahụ na-ekwu okwu ya. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ okwu Chineke. Anyị ga-aga ọfọ taa bụ eke ọbara ụbọchị, mana anyị ga-ebu ụzọ tọcha ya bụ okwu ka ngwugwu ụgba. Ekwule m ya na mbụ sị ihe mere m ji na-eji ụgba mgbe ọbụla na-akụzi ihe wụla ọ wụ ụgba wụ ihe mbụ eji dọbata ndị Igbo n'ikpe chọọchị. Ebe m si bi wee nwere chọọchị ọrụ ụgba mgbe gburu gboo, ọ mbọchị aka gbanwere aha ya. Ihe ọbụla eji na-atụbata gị ugbu a n'ime chọọchị, ihe awụ ihe mbụ nwa bekee iji tụbata onye Igbo, dọbata ụgba. Akọcha elu kala itie eme na paịleto otu ụgba. Ndị iche unu bịa takwere ka ọ dịrị anyị na mma. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ wo. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ojiọfọ ihe onye chiri ya zere. Mma mmanụ. Asị m na a ga-aga ọfọ ụtụtụ taa bụ ọbara ụbọchị, ọ bụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Eke kere ụwa, Chukwu okike abịa ma anyị ekele gị n'ụbọchị nke taa bụ eke, na arịrịọ n'obi umeala ka anyị na-arịọchi eke nketa ya ketara anyị ife ọma. Asị ya kepụrụ anyị ọchụ, kepụ ekwuru, kepụ anyị ukwu, kepụ ụbịam. Anyị sị ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụrụ. Ọfa na-abịakwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, nke ọjọọ ya so nrọ laa. Onye shi ndụ anyị na-eke ndị ya na-eke, onye shi ndụ anyị na orie ndị ya na orie, onye shi ndụ anyị na-afọ ndị ya na-afọ, onye shi ndụ anyị na nkwọ ndị ya na nkwọ. Anyị sị ndụ ndụ nka nka ọmaka ya ma eri Igbo. Anyị na-arịọ Chi kere Igbo kwa ụbọchị sị anyị nye anyị ezi akọla uche dị mma, mmepe akpa uche anyị ka anyị mata na Chineke abụghị ọbịa n'ala Igbo, na ihe ndị Igbo kwesịrị na-akọwa okwu Chineke ahụ kere ha dịka ndị Igbo, ka anyị wee chọọ chi ahụ kere anyị n'ala anyị, ka anyị wee fee ya n'ụzọ dị mma, ka anyị wee bido kawa nka ka anyị si aka na mbụ, ka ihe wee dịrị anyị na ụmụ anyị na-abịa n'azụ na mma, n'aha ndị ichie na ndị mmiri. Ise. Asị m isiokwu m n'ụbọchị nke taa bụ okwu Chineke. Anaghị akpagodo ọjị ụka. Iche unu takpere uru n'uchita dị mma ya dịrị gaba. Ọgazi ọgazi ese maka ya ma eri Igbo. Ntị onye Igbo na obi onye Igbo. Ọ bụrụ na ndị Igbo zukọrọ ekwu okwu ihe ha na-eme n'ala Igbo, ihe dị adị n'ala Igbo, iwu na-achị ala Igbo na nsọ ala ya, okwu Chineke ka a na-ekwu. Ọ bụrụ na ndị Igbo abụọ nọrọ na-eji onwe ha mgbọrọgwụ na mkpa akwụkwọ ndị n'ala Igbo, ihe ọ na-agwọ, ihe a na-ekwu okwu okwu chi ahụ kere onye Igbo. Ọ dịghị otu ihe e kwuru na Jerusalem mere na Kapanọm, ihe mere n'oge ọlụ ndị eze ga-esi wuru okwu Chineke nyere onye Igbo. A sị m na ọ bụrụ na ndị India zukọrọ ekwu okwu, kedu ka ndị nna anya ha ndị India si na-ekpere chi kere ha dịka ndị India? Olee ihe ala India na-asọ dịka ndị India n'etiti ha? Okwu Chineke chi kere ha dịka ndị India, ọ dịka na okwu kacha mkpa karịa okwu Chineke. A na-ekwu okwu otu esi agba ya agwụ, otu esi edozi ndị mmiri, ọ bụrụ ọ mara gị aka ịbụ onye mmiri, otu esi emezi ikenga gị, ihe ahụ a na-eme eme n'ala Igbo. Okwu ahụ Chineke kere onye Igbo gwara onye Igbo mgbe o kere ya, tupu ha ya na nwa bekee ya mata Ojiọfọ kelere Igbo. Tụsazi ya ma ọ dịghị mma. Eziokwu bụ ilu na ndụ. Asị m, ọ bụrụ na o nwere ebe eluigwe dị, ya bụ na ndị ọcha bụ ụzọ mata, ha agaghị ezi anyị ya. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ.